On inweta this video. Ikawa metro maka na share button. Share on this video. E ghọta go. Alụ na-eme. And the rate ụfọdụ parents si wee na-akọvazi alụ n'ebe ụmụ ha nọ. Echi niile nwa kọmitie nke ụwa ya eji wee kpara ya aka ibewe chọwa sympathy zụọ nwa ya azụọ kịta. Train up a child the way he should go so that when he is old he or she will not depart from it. Ona anọrọ kịta na-azụ isi ụmụazị na-azụfusi ụmụazị. Echi niile zụpụta onye ohi, zụpụta bandit, zụpụta onye na-adakpu mmadụ, zụpụta ogbu mmadụ. Ya mana foundation email nwa ahụ. This is the story. You other go. Na Nnewi by ya. I am going to bring that story to you live with the people involved. Live interview so that you will hear direct from the victim of this story nako. Somewhere na Nnewi, somewhere I know. Ka a family be tenant. Now landlord that is in the Nnewi. One of them anugo nwanyi. Mụta nwa nwee a daughter do 3 years. Then the tenant been at the compound nwelu a boy nwa do 13 years. It happened that one thing led to one thing led to one thing. Nke nwoke a do 13 years from nwa tenant ya been at that compound na Nnewi. Wee je makpo nke 3 years ya n'ike nya ma ife melu wee dakwe nwa 3 years. Ha wee bịa chọpụta from nwa ha wee jụazie nwa wee bịa gwa ha ife melu. Ha wee confront the parents ndị nwe nwa nke nwoke n'imere ife a. That is where you see now some of the parents enwe today wo ha na akwadolu ụmụazị a na-emecha grow up site na ha ndị ohi ọ na ha ndị na-egbu mmadụ ọ na ha wụ ndị fuziri dakpu mmadụ as if no bụrụ anything. As if spare the child and spoil the rod. O ife agbalo ife imeru ka nwata mmalụ na ife a wezigbo ife mmadụ akọshọnụ na mgbe opere mpe nye ka onye ji wee to. Na that confrontation, the mother of the boy committed this act. When the mind esapu aka, when mama nwata nwaanyị do 3 years, nwe do 13 years ije dakpo ụla. Landlord yo, nwa landlord ye, let me put it that way. When sapu aka, when mayola. The matter eventually got to the police. Now, ejena me test. We ejemesha test. Owewo na indeed. Na doctor confirm na tampalo with nwa do 3 years. Kelebe nwa do 13 years is we moto defa. Now, I want us to share the thought, and I want people, because we are going to bring that story live to you on Facebook here, interviewing the victim, the family, do involved never, so that you can hear, and the police officers in charge of this case are trying to play smart on this particular matter. They are trying to twist things. They are trying to see a way how is you way than no ever. But I want to ask you people, because now we go mother say the situation whereby that the boy is involved in this particular act to 13 years. What is going to be the way forward on this case? There are people who are experts here, because as far as I'm concerned, we are not going to allow the police officers to get away with this case, because they are trying to play smart. They are trying to see a way they can bring this case to an end so that it doesn't go far or out of that police station.
In other words, they are just trying to see how they can close that case. You got to go. So, if una alo wow, uno menana, the boy I got there from Uncle Openumpe, Nifomelu Wezioku. Some of parents in way today will have Zufus nwa uje zuru ife mmadụ apịa yetara ije n'ọgụ nwa uje zuru ife mmadụ apịa yetara ije n'ọgụ nwa ume ife ọjọọ okenye nọ na nkọ kọshọn ya ije n'ụwa ọgụ je gbawa ọgụ nwa ga-afụte na ife a wụ ife dị mma bikos na mama na encourage ya mere o merụzie ya osibeghị too bikos na ị na-agwa ya ịgbado orie a sị na nkwudoro ụkọ ọgụ just look at owuru ngwu mama or papa nwa ọdụ 13 years Melifa, are you going to be proud of that particular child? Are you going to be proud of that particular child? Are you not going to be ashamed? Kele ebe nwa si wee mụta ife a. Kele ebe nwa si wee mụta ife a. Wepụ no smartphone ebe ụmụazị a na-eto eto nọ ifefa na-amụta na karịrị akarị. O nwere obere nwata nọ na my place. Nwee fụ n'ebe ọ na-ebe akwa. Nwee jụọ mmadụ kere ife nwa ahụ na-ebere akwa. O wee sị m na o nwere okenye nke na-ekufa ka o jere igwa okwu ka nke okenye ahụ jere ịgwa ya okwu obere nwa ma mụọ na orugo ebe ọ ya o nwere ike ịdị fedu ka ebe 2 or 3 years ahụ again ebe 2 years plus ka ejere ịgwa ka okenye na-agwa ya okwu ọsịa tu nne o wee wụrụ content ya this guy na-eme na Facebook nwa na-agba mmiri ọsị gba nne nwa na-agba mmiri ọsị otu nne malụ ụdị content malụ ụdị vidio ị na-ala awụ ụmụ nwoke fa na-enene because na ụmụazị a na-amụta ha na-amụta ife when they start putting that thing into practical iwee malụ na ụmụazị a na-amụta ife ọjọọ na Facebook or na movie. So kedu ka anyị esi wee kwuo onye ukwu walụ? What is the way forward? What is the fate of this case? Those people who are experts should tell us. Those who are not knowing the fact that they far who if I do between because no onye do 13 years, elubo 18 years. What I go, but I know that they were a way that matter you see do address legally. So let people who know guide us. But one thing is sure, and the police will not have even an opportunity to play around this case the way they think they can. Because Nnewi Akayesi will prepare a potential onion dapo in the future. Nwa nwere ike iwu a victim today, who is going to be a victim tomorrow. And the mama ewa ajọ mmadụ, papa ewa ajọ mmadụ. Because ọ bụrụ na mama ya abụrụ ajọ mmadụ, a case of that magnitude, instead of you they feel pity, instead of you they feel that you have failed in your responsibility as a mother, you even have the nerves to fight the mother of onye nwa Melu achọdụmeswelo iwu. That is to show you the kind of woman or the kind of woman working with these days. Some of them are not even qualified to be mothers and fathers. So share this video. It is an abomination because na mama ye gosiri clearly no kwadoro nwa ye n'ifo na-eme. So let us share thought on this case so that we will know what is going to happen. But definitely one thing is sure. We are not going to allow the police to play around with this case. Because maybe if I'm Melu, no maybe. God.